Igbo bụ Igbo, ekene m unu wee na-anabata unu n'ụzọ pụrụ iche na emume asụsụ inu na omenala Igbo. Afa m ka bụkwa Maazị Okeke wee na-asị ebe ọ bụ na onye na wee na-achọ ife afọ ya elu igbuo n'aka nna iyi egbu na mma, igbuo n'aka ekpe iyi egbu na mma, asị m na ọ ya dịrịrị gị na mma. Wee na-anabata unu n'ụzọ pụrụ iche na oge asụsụ Igbo inu na omenala Igbo, ịkọpụtara unu ụfọdụ omenala Igbo dị mma. Na nkịta taa ọkwanụ ji ka anyị buru wee bịa. Eneha anya ebe ọbụla ị na-ene ya na mba ụwa niile ebe ndị Igbo nọ, mana ana Igbo mana mba Lagos, ọ emume iri ji ọfụ ka onye ọbụla na-eme. Mana ụbọchị nke tata anyị ga-achọpụta ma mata ihe bụ ya bụ ji eji eme iri ji ọfụ. Kedu uru ji balụ? Kedu ihe dị iche eji ji were eme? Kedu ụdị ji anyị nwere n'ala Igbo? Maka na ụfọdụ amara ụdị ji enwere n'ala Igbo. N'ezie ji bụ eze ndị niile enwere n'ala Igbo. Na mgbe gboo, ụdị ọba ji mmadụ nwere so n'ihe eji ama onye nwere akụ na ụba, ya bụ ife akụ na ife enwenwe. Ji na-egosi ịdịkọ n'otu, udo na mmụba. Matakwa ama na ndị Igbo kwere na enwere chi ji nke a na-akpọ ife ji ọkụ. Ndị Igbo kwere na ọ na-echekwaba ndị niile na-akọ ji. Anyị nwere ụdị ji dị iche iche. Enwere ji gbangọ, enwere ji Nwokpoko, enwere ji Ọnịcha, enwere ji Ayabu wee dịrị gawazie. Mana eneha anya n'ihe onyonyo nke ọzọ m ga-egosi gị, aga m egosipụta unu ụdị ji niile enwere n'ala Igbo, ya na kahara, ma mgbe eji akụ ya ma mgbe eji abụpụta ya n'ala. Maka na ndị Igbo si na mmadụ kwụrụ ọtọ gbujie ji, ohukporo ana wee gbupụta ya. Ka anyị na-ebazi anya n'ihe dị iche iche eji ji eme. Nke bụ na ike bụ isi sekpụ ntị bụ eji ji eme mmemme dị iche iche dịka iri ji ọfụ. Eneha n'ala Igbo niile, mana mba Germany, mana mba London, mana mba America, na mba Igbo niile gbaa gburugburu a na-eme emume iri ji ọfụ. Ma ndị igwe, ma ndị nze, ma ndị ọzọ, onye ọbụla na-eri ji ikene Chukwu maka owuwe ihe ubi. Ọ na-abụ tupu eme emume iri ji ọfụ n'obodo, ya tupu mmadụ ebido riwe ji na bie, a ga-emegodo iri ji ọfụ n'obodo. Igwe ga-eme iri ji ọfụ n'obodo, ịgwa ndị obodo na ji ọfụ la-apụtagokwa na-eme mmemme dị n'ime. Onye ọbụla eriwe ji ọfụ, eriwezie ya n'ụlọ n'ụlọ, ọmabụla eziokwu. Ejikwa ji anụ nwaanyị, eji ji abịalụ mmadụ mgbalụ, eji ji echi echichi dịka ichi echichi nze, ichi echichi ọzọ wee dịrị gawazie. N'ihe onyonyo nke na-abịa m ga-egosi gị, aga m egosipụta gị ụdị ji niile enwe n'ala Igbo nke bụ eziokwu, ma ji ọcha, ma ji Ayabu, ma ji gbalụ mkpị, ma ji nke toro ogologo. Aga m egosi gị ha ncha niile. Gbaa mbọ fụ na ị na-akwado anyị na Maazị Okeke TV. Ejekwa n'ebe ọbụla, binyere anyị aka n'ihe onyonyo a, kesara anyị aka mba ụwa niile mata ma fụ ihe anyị na-eme, maka na omenala anyị ya adịrịrị. Ekene gị, kene na-emele gị ife, kene ndị na-emele ife. Asị m na ọ ya adịrịrị gị na mma. Chebiri na anyị na-agba nke ọzọ ka emesịanụ.